ya bụghị ọka ọ bụrụ ji eje nta ọnwụrụ adaghị ahụ ịmụrụ ọbụ okoro nwoke ọrụ anya ọkụ agụmụrụ ala ogbu egwu ntata mmiri na-eyi egwu ọgba ahịrịrị obu oke dịka obi onye rijuru afọ ala ma ama atalị na ogbenye na onye anwụghị nne ya nwe odugwu agbụghị ọsọ ọgara wee buru afọ ala awa aja edio ọkwa mgbaburu ụzọ erighị aja ori isi nwụrụ ọnwụ mgbe eribedịla na-eje onye eje ihe n'okpolu abalị uchichi ịdaka owuru abụ ekwuru miere okwu ọkwụ ekpetara ada ọga ka adịdị ya obiara adị na-eji nna ya nwa iteghete buka na ibuliri gị ya enwa mesụrụ ọkụ bịa rịa wuru ozigbo ahịa oke osi ka ọ ji nwa m bịa n'olu ọ bụ ama wụrụ akpọ kobo iro batara na ohiri arụ ụlọ ọ bụ eru ụmụrụ ọgọgọ ji ka onye nwe kobo ejiri n'abalị jiri aga ọrụ na ndị mụ ha were chụ mgbada achụwa gwelele okorukata onye akụọla erozo nwanne ya ọkwa bụ nwa mesụrụ akụ nwanne m otiwe anyị odogwu isi kanị nkwụ bịa wuru okwu ogbo isi ka mkpụrụ adaji nkwụ olu odogwu agbụghị ọsọ ọgụ bịa wurela ọ bụ nwata a na-ekwu kara egwunu na nwata bụ ụdara waziri ezi okoru kata ị mara ọbụ eblebele egwu eblebe ji kpọọ ọnụ ma gbuo dike mgbabrụ ụzọ erighị aja ori isi nwụrụ anwụ nwa agụ bata nwa mgbada jiri ụmụ ya n'aka na ọbịa chụkwara na egwu ngwa adịghị mma eze okpude mmụọ onye gburu ọnụ eze okpugide mmụọ onye gburu ọnụ asị m ọgba ama wurela akpọ ka ọ bụ na oyi ro batara oyi ri ọrụ ụlọ ị mụrụ ọbụ eblebele egwu eblebe ji kpọọ ọnụ ma gbuo dike mgbabrụ ụzọ erighị aja ori isi nwụrụ anwụ nwa agụ bata nwa mgbada jiri ụmụ ya n'aka na ọbịa chụkwara na egwu ngwa adịghị mma ewu mesụrụ ọkụ bịa were na ma nwa na-enye ibi ego okorukata ilẹ̀ ọlọ́wọ́ gbogbo mi wọ́n yá lè ṣe lọ́wọ́ bí ẹ̀wọ̀n gádà bá jù sórí wọ́n yóò máa sáré mọ́ lákòrí ẹ̀. yáza sí ẹ̀ yáza sí bí ọkọ̀rù kátà wọ́n yà kú ẹ̀ lè lọ́sọ̀ wọn ní ẹ̀ o. Equodromo yobi lava equodromo yobi lali nwa mesụrụ akụ nwanne oke osisi ka ọchị nwanne m equodromo yobi asị m equodromo yobi lava equodromo yobi ụdọgwụ ụdọze ọkwa ọbụghị ụmụ ọjị ebughị dede okwu marụ nwa nwata nwere akụ mgbe eziokwu nwa nwata enweghị akụ eziokwu ala ọ bụ ọbụdị mgbe e nwere akụ ehibe ikwuo ụwa kwe nwere ehibe lena yara akwa agụrụ adịrị akwa na agba ọkwa ọ bụ ihe elede nwere abụghị enwe ọbụrụ agụrụ ọkwa nwa ikwusa ebughị ose buru akawu ị mara ọ bụ na okwu nnekwu gbara urie m ọnwa anya ọfụ isi ya na ọgbọ mmụọ okwu nnekwu gbara urie m ọkọwa ọkọrọ anya ọkụkụ ị mara ọ bụ ije amara bụrụ ekpu okwu nnekwu gbara urie m ọnwa na anya ọfụ isi ya na ọgbọ mmụọ okwu nnekwu gbara urie m Santosi anya ekwunekwu gbara ure m nwa mesụrụ aka asị m mere anya ahụ lali nwa mesụrụ akụ ma nwa na-enyekwa ibi ya ego ekwunekwu gbara ure m ọkwa ọ bụrụ ọnwa anya ọfụ isi ya na ọgbọ mmụọ
Abra kala zalo ye de kwuru mgbe ya ọ na-ehokwu nnekwu gwara ure m. Ị nwere ọnwa na-anya ọfịs ya n'ọgbọ mmụọ. Kọrọwa kọrọ anya ọkụ ịpụrụ ihe ebiri na mụ kpọ hokwu. Ya yoo tigbu anyịnya nne m hokwu nnekwu gwara ure m. Kelele gege egige hokwu nnekwu gwara. Nsanga hokwu. Sanga ije mara bure hokwu nnekwu. Ọkwa bụ na aya ka dịbịa gbagburu aya ka mmụọ hokwu nnekwu. Ya lekwa n'ihe ikuku na-eme mmụọ hokwu nnekwu gwara ure m. Ị mara ọnwa anya ọfịs ya n'ọgbọ mmụọ hokwu. Ya yi nwa jeze m ihe onye bụ ọmama ekwe hokwu nnekwu gwara ure m. Ị mara ọnwa na-anya ọfịs ya n'ọgbọ mmụọ hokwu. Bọbụ n'ụba ahụ ogbugbu olu m ekele ụnụ hokwu nnekwu mmanwụ. Ndị be anyị ekele na m unu. Ihe ala ekele na m unu. Ihe ala ekenekwakwa m unu. Ihe ala lokal gọọmenti ekenekwasakwa m unu ọzọ. Tinyekwara ndị agbata obi anyị na-anụ ihe egwu a na-ekwu. Maka na okwu nnekwu gwara uriom ọwa anya afọ ya na okwu mmụọ. Okwu nnekwu gwara uriom ọwa anya afọ ya na okwu mmụọ. Okwu adịghara onye ọbụla mana ndị ọ dịrị bụ ndị na-awara onye Chukwu kwadoro anya ịwa anya enweta gị n'okwu mmụọ. Biko nke a maka ndị na-anụ ekwu ihe ekwu a na-ekwu tụmadị ndị ihe ala be anyị. Ihe a bụ egwu anyị ji elofe arịrị, egwu eji elofe arịrị, egwu eji atụ arịrị, egwu mmadụ ji atụ arịrị, egwu mmadụ ji akọwa ka ọ dị ya, egwu mmadụ ji ya nọ n'eriro. Ekenena m unu. Ọ ihe arịrị ma atụ arịrị mana o nwere ofu okwu gbara ọkpụrụkpụ ebe ọ sị na okwu nnekwu gwara uriom ya bacha anya ya maka na ọwa anya afụ ya na okwu mmụọ. Ya bụ amakwa m ma ọ bụghị uriom ma ọ bụ nnekwu. O nwee ebe ị na-eji atụ fega n'aka onye Chukwu kwadoro, ịtụzina fega maka na ịtụkarịa ya nghọta gị n'okwu mmụọ. Mgbadalụ.